Hey! Abanda bye! Ekada bono. Odogwu N'Igbo. Oh ya ba afọ m ya ọtago. Ụmụ ahịhịa chọrọ ịyọ ndị ọga niile mmadụ na-alụrụ ọrụ. If you are somebody na-akwụ salary, ya bụ ọnwa ọgwụ onwe ndị ya akwụgasị salary. Okwu a nchọ ikwu bụ maka gị. Ngwa gee ntị. Ọ bụrụ na ọnwa agwụ gbaa mbọ ka ị kwụọ salary. Try and pay. Because onye afọ na-alụ gị ọrụ, the only thing bụ ebe o si eri nne bụ na salary ahụ ị na-akwụ ya. So ọ dị mkpa na ị ya akwụ ya mgbe ị kwesịrị ịkwụ ya. Ka ị maka ife nji ekwu okwu a. O nwere nwata nwa agbọghọ na street m ka obi. Ịghọta. Nwata nwaanyị a bi with mma ya na ụmụ nwanne ya ndị obere mmadụ abụọ and ọ na-alụ ọrụ. Mana ọ na-ewute m sometimes the girl bịa ọ bịakwute m. Sị m Maazị Odogwu, biko ị nwere ike ịchọta ụmụ obere ego ka iji sie nne tata. M wee na-ekiri dị gị ọtụtụ oge nyekwu ya ahụ. Ọtụtụ oge nye ya mana o nwere ofu mbọsị m pụtazie jụọ ya ajụsị ya Adaugo ọkwa ị na-alụ ọrụ. Asị m ya na ọ na-alụ ọrụ. Kedu ife ijizi ego ị na-alụta eme? Maka oge ọbụla ị na-ana m ego ọ bụrụ na mụ na gị na ọ bụrụ na ọ nwere ife ọzọ mana ị na-ana m ego mana ị na-alụ ọrụ. Adaugo wee butuoro m akụkọ. O wee sị m na nke a bụ ọnwa nke abụọ ọ gị a na-akwụbeghị ya ụgwọ ebe ọ na-alụ ọrụ. Mana everyday ọ ya agba keke wee jee ọrụ gbakwa keke wee bata and n'ụlọ nne ya alụ adịsịrị ya. So anyị esi nri anyị eme ife ọbụla ọ n'isi Adaugo. Mgbe na-asị ọga nke a na-alụrụ ọrụ na-abụ after the month ọma nkwụ ụgwọ dị ọpa month ọ chọkwa ka abịa ọkwa ọrụ ọzọkwa. Month ahụ agwụkwa ekwu ọkwa ụgwọ. Ya enwekwa obi mmadụ dị anyị. Enwekwa obi mmadụ. Biko ọ dịrọ mma mmadụ lụsịara ya ọrụ ịma nkwụ ya ụgwọ. A sị na onye ọrụ kwesịrị ka ọ nata ụgwọ ọrụ ya. Asị ga eziokwu. Workshop nọ na ọ ya bụ awa moto na N.T.I TV ebe a sef. Onye rụọ orie ọ bụrụzi onye rụsịa ịma nkwụ ya ụgwọ ya. Ọ dị very bad. Ọga chairman madam onye lụọrụ ya ọrụ at the end of the month kwụọ ya ụgwọ ya. Very very important. Biko ka ha nwee ike na-ebi ọfụma nụnụ. Ọrụ adịkwa n'obodo a. Gụọ na nwoge bụ onye na-provide ọrụ iprovide ọrụ onye rụọ dị ọrụ kwụọ ya ụgwọ. Ka anyị na-enyere n'onwe anyị aka akwa ndị Igbo ka anyị bụ. Ha sị na Igbo fụrụ onwe fa n'anya ka ezi ka iyi esi onye Igbo ibe ya rụsịara ya ọrụ ijide ya ụgwọ. My guy, ọ dị ọkwa mma onye lụọ ọrụ kwụọ ya ụgwọ ya. At least month gwụ 30th 31st ekwuo ụgwọ. Enwe ife ọ ya ewepụ ya n'arụ ego ahụ ị na-akwụ enwere ife ọ bụkwu. O biko nụ onye rụọ orie onye rụọrọ ya ọrụ kwụọ ya ụgwọ ọnwa. Very important. Ka udo wee na-adị n'ala Igbo. Maka ọ akwụrụ ụgwọ ahụ bụ ife na-ebute nwa ọrụ gị bịa ọ na-aplanịzi ajọ ife ọ ya eme gị ma ọ ka o ya esi wee were ego ịgba ọsọ. Adị mbọsọ ọbụla o zuru ego gị gbaa ọsọ ịchụgharị bịa kpọba ya ajọ mmadụ. Mana ịkwụọ ya ụgwọ o wee na-eme ife ahụ. Akwụ polisi ụgwọ ọfụma fa n'aka azụ. Ọ na-esi n'ụlọ dịrị mma wee pụba iro. Ịghọtago ọdịmma obodo anyị ebido na bei. So bidogodi with yourself. Odogwu N'Igbo bụ afọ m. O jiro m n'ọnụ ọ bịakwa n'ọnụ m nkwupịa ọ pụọ. Ịghọtago nwa ka emesịa nụ.